Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nkechi gwara Chinwe na ha abụọ ga-aga na nke otu onye dibịa a na-akpọ Ọkagbuo ka ha kọrọ ya etu mmiri siri baa n'opi ụgbọgụrụ. Chinwe mechara ụbọchị ahụ wee laghachi azụ n'ụlọ ya wee na-eche ka chi bọọ ka ha abụọ gaa na nke Ọkagbuo n'ihi ka ihe ahụ si echu ya ụra. Akị gụrụ nwata agụọ anaghị arụ ya afọ. Ka chi ụtụtụ bọrọ, Chinwe na Nkechi wuchiri na be Ọkagbuo dịka ha kwuru na mbụ. Mgbe ha ruru, Ọkagbuo kpọrọ ha baa n'okwu arụsị ya wee jụọ ha ihe butere ha na nke ya. Chinwe gwara Ọkagbuo na ihe ya bụ ọkụkọ bụ mmiri achụ dị ya oke mkpa. Ọ na-abụ agbakọọ izu ọnụ egbuo dike. Chinwe kọrọ Ọkagbuo na nsogbu ya na-enwe bụ otu nwata aha ya bụ Nọnso. Ọ kọrọ na ya amaghị dibịa gwọrọ nwata ahụ ọgwụ o ji kechie di ya, nke mere na di ya anaghị ekweta ihe ọbụla ya bụ nwunye ya kwuru, n'ihi na ọ bụ naanị ihe Nọnso kwuru ka ọ na-eme. Ọ kwasịrị na ọ bụ onye kwuru ebe ọ dara bụ onye gburu ya. Ọkagbuo buliri ihu elu butuo wee dụọ n'ubu sị, ọ bụ amara ụma daala ọchị, ọ dịka ọchị a na-atọka. Ọ gwara ha abụọ na nsogbu alaala, na ihe ọbụla ha chọrọ na ya ga-eme ya. Ọkagbuo mechara gwa Chinwe na o nweghị onye ọzọ na-aza Ọkagbuo n'obodo ha. O kwuru na ihe eji akpọ ya Ọkagbuo bụ na ihe ọbụla ya chọrọ ka ọ dị ndụ bụ ihe ga-adị, nke ọ chọghị ka ọ dị Ọkagbuo ya. Chinwe buliri ihu elu butuo wee gwa Ọkagbuo ka o wepụrụ ya nso. Dibịa na-agba àmà na-egori onye ọ na-ebo ebubo o kwetala. N'ikpeazụ, Ọkagbuo gwara Chinwe na ọ ga-enye ya ego pụtara 100 iji wee mee ihe ahụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ụwa dị omimi.